ndebe anyị bịakwanụ ka unu nụrụ nke na-afịọ na gọvanọ na-achị Imo steeti bụkwanụ gọvanọ Hope Uzodimma na ọchịtagokwanụ ma ndị uwe ojii ma ndị ọrụ agha ma ndị ọrụ soja n'ebe fa buru ibu wee wuchie n'obodo nke a na-akpọ Ajana Ụmụna Ezinnachi nke dịkwanụ n'Okigwe Local Gọọmenti Imo steeti maka mwakpo anụnwa nke ndị amaghị afafa asị nọ ndị Onno wakporo otu ezinụlọ wee gbukpọsịcha ife niile n'ebe ahụ wee gbakwa ụnọfe ọkụ ka gọvanọ Hope Uzodimma sịrị gịnị na ya bụ ife na ọkatọrọ ya ma katọsịchaa ya ike na ụdị ife anụnwa ya emezikwa na steeti ya ọzọ emere ka ndị mmadụ mata na kọmishọna nke na-afụkwanụ maka infọmeshọn Public Orientation and Strategy onye nke enyere afịa wee dịka Honorable Emelụmba bụ ife mee ka ndị mmadụ mata na aka na-achị Imo steeti bụkwanụ Hope Uzodimma na onye gokwa n'iwu wee gwa ndị uwe ojii na ndị ọrụ agha anụnwa na fa banye ime ọfịa niile nke enwere n'Okigwe Imo steeti ka faduchọ na fa nwetalụ ndị kpara ụdị agwa ọjọọ anụnwa na fa trak ya fa ncha niile ndị nke gbakwanụla alụ anụnwa ka fadụkwanụ chọọ na fa jidelufa ka akpụpụ afọ unu ikpe ma kpekwanụfe ikpe dịka ntụziaka si wee dị ọnyanwa ka iji wee na-afụ ife onyonyo akịta anụnwa wee fụ ndị ọrụ agha ekpotalụ n'Imo steeti na fadụkwa n'ọtụtụ andị na fa abanyegokwa n'ime ọfịa maka ya bụ mwakpo nke a wakporo otu ezinụlọ n'Imo steeti ma gbugbakwa n'ife niile fafụrụ ebe ahụ wee na-akọwa na otu onye ọrụ nchekwa obodo bụkwanụ onye VG na-esokwanụ wee gbu ya wee nọrụkwanụ ya wee gbukwa mmadụ 4 sikwanụ n'otu ezinụlọ bụkwanụ onye isi ndị vigilanti o wee bụ na-eme ka ndị mmadụ mata na dịka ya bụ ife si wee bido ka akụkọ si wee kọ na ndị obodo anụnwa họpụtakwanụrụ onye isi ya bụkwanụ onye ya da afụ maka nchekwaba ndị vigilanti ọfụ nke nọkwanụ n'obodo ahụ nke bụ na onye unu na-afụ ebe a kịta anụnwa ka a họchara ya nya bụ ọrụ o wee pụta wee mee ife onyonyo wee kwuo okwu wee na-asị na ọ bụrụ na ịma na ịbụ onye na-eme ife ọjọọ na agụkwalụkwọ ngwongwo wee sikwanụ n'Okigwe pụọ ka ijewekwa n'obodo ọzọ unu ya ege ntị ka unu n'ife o kwuru ebe a kpatara eji wee wakpo ezinụlọ ya o nwere ndị ọ kpọgasịrị afọ ebe anụnwa wee na-agwafa na fa na-azọ nnwere onwe mana ijee na nke Ojukwu na Nnewi bụkwana nya bụ ụzọ wee bido ife nnwere onwe na ndị Nnewi na-agagharị na-azụ afịa na ijee na be Nnamdi Kanu n'Abia steeti na ndị Abia steeti na-agagharị na-azụ afịa na si kedu ka a ga-esi bịazi n'Okigwe ọ bụrụ fa bụ ife niile n'isi na ọ na-abụ ofu onye ka a na-azọrụ nnwere onwe ka ọ na-abụ mmadụ ncha ka a na-azọtarị ya na fa kwakọlụ si n'Okigwe wee pụọ na ya na ndị otu ya na fa ebidogokwa n'ọrụ na fa ya eme mkpocha na nzacha wee na-akọwa na o medịrị 3 days o kwuchara ife anụnwa ndị anụnwa wee wuchie na bie wee na-akọwarị na mbọsị afa bịara ije anabie na fa bụ odo ofu onye na fa aka nkụ wee bịa na be nwoke a wee gbaa ụlọ ya okirikiri na ife izizi fa bụ ụzọ wee mee bụ na fa mụnyere ụlọ ya ọkụ ma mechin o ji apụ amaghị na mechin nwunye ya ụfọdụ n'ime unu ya nenego nya bụ ife onyonyo n'ihu akwụkwọ amụnyekwara nya bụ mechin ọkụ ụfọdụ ndị mmadụ na-asị na fa agbukwanụrụ nwoke a ụfọdụ na-asị na fa egbughị ya na nwoke agbafeji ọsọ n'ọsọsọ ndị ezinụlọ ya ka egburu mana ọ bụrụ niile nele nya bụ ife onyonyo ọfụma o nwere ozu mmadụ dọ n'ime palọ be nwoke a ụfọdụ nọ na kọmentị wee na-asị na onye ahụ toro ogologo ka nwoke anụnwa andị na onye ahụ jikwa na oji nọ na ndị sere nya bụ ife onyonyo na fa esetaghị ihu onye ahụ ka a marakwanụ na ọnyanwa ka ọ na ọhọ nyanwa na ka o si wee dị kịta na o nwekwana onye dị chọ na fa egburu ya ka ọ na fa egbughị ya kama na ife niile dị na bie na fa kpochapụrụ ife niile na o nweghị ife fọrọ agbara ebe niile ọkụ ma mechin faụ nya ọ bụrụ niile lere nya bụ ife onyonyo ịya na-eti mkpu maka ndị na-ebe ahụ na-ebe akwa na-eti mkpu na-asị kedu ụdị ka ife na-emezi n'Okigwe na nke ikpeazụ a nke bụ na mmadụ ya nọkwa bie na ọpịa mkpụrụ amụ na o nwezikwa onye na-alahụ ụra na ndị mmadụ jizikwa otu nke anya alahụ ụra na amazikwa nde bụ nde mbọsị fa ya awakpo na o nwezikwa onye na-ekwu okwu n'Okigwe na ikwuo bifo ịmara ife na-eme awakpofaụ nọọ ife anụnwa ka gọvanọ na-achị Imo steeti fụchalụ onye nke bụkwanụ Hope Uzodimma wee sị mba na ọ ya afụzikwa isi nke anụnwa na ụdị ife dị etu anụnwa na ọ ya emezikwa na steeti ya ọzọ ọnya ka ọ ya bịa inepụ anya kịta anụnwa iwee fụ ndị ọrụ nchekwaba na ndị ọrụ ndị agha a sị na fa juziri eju n'Okigwe na nke ikpeazụ a wee na-awagharị n'ime ọfịa niile nke e nwere n'Okigwe ka a maa na ya ejidekwanụ ndị kpara agwa ọjọọ anụnwa ka akpụtakwanụ fa ma kpụpụ afa n'ụlọ ikpe ka fatakwa n'afụfụ njọfa kedu ife ị na-eche gbasara ife a na-eme n'Okigwe bikonu ọ dị gị ka ntụ anụnwa gọvanọ si wee kpota ndị ọrụ uwe ojii na ndị ọrụ agha ka fa maba n'ime ọfịa niile dị n'Okigwe ọdụ ka ya ejide ndị anụnwa ka ọdụ ụnụ ka ndị anụnwa ntụ afa fụrụ na ndị ọrụ agha abịago na fa ya eti n'ọfịa nke fa nọ mapụta wee mabakwazie n'ọfịa ọzọ
ife niile dajụa fee echi ya takwa ka ọdụ ụnụ ka ntụa gọvanọ si wee kpota ndị ọrụ agha oyi eme ka ife niile na-eme n'Ọkigwe ka ọ dajụa. Ndị mmadụ si na onye ọrụ VGN na o kwesịghị ịpụta mee vidio anụnwa na nkịta na-ata ata aha agba ụja aka ma hapụ unu ka unu gekwa n'ife onye VGN nwa kwuru bife wee wakpo ezinụlọ ya wee kpochapụ ma oke ma ngwere n'ebe ahụ. Ọkigwe udo duru unu ka ndụ wụrụ ka anyị niile. Eji m ohere a na-achọ ịrịplai nje mekọp nọnsensị m hụrụ ọ na book ọ nọ na net na-akọghịrị. Why are you calling Hope Uzodimma nyere anyị contract? Which contract ka Hope Uzodimma nyere anyị? Hope Uzodimma know nothing about me and my people. Ihe awụ ụmụ Ọkigwe mụtara arụ unu na-akpa na ọnọdụ Ọkigwe otu o si jọgbuo onwe ya fọm this security. Anyị nwekwara wunde youth Ọkigwe n'ihi arụ unu na-akpa ka anyị ji pụta na arụ na-eme n'Ọkigwe n'ụdị ihe ọjọọ ejizi aha Biafra na nwere onwe na-eme n'Ọkigwe. We are the youth of Ọkigwe and I were indigene. Otu ahụ gị na gentle na ndị ọzọ si wuru indigene. That is how we are indigene. And achọrọ m iji ohere a mee ka ị mara that na arụ niile a na-eme onye bupụtara anyị nọ maka anyị elelu unu severally ka anyị mara ma unu ga-eri adụdụ onwe unu kụrụ nwa nkụta unu n'ahụ. Hapụ ka Ọkigwe kụta ume unu ụjọ na-agba mbọ ka unu mebie Ọkigwe. Na mbụ ọhama dịka Igbo egbe eji eji ọgụ ndị Igbo onye ndu ndị Igbo bụ Maazị Nnamdi Kalu. O si Ụmụahịa dị peaceful. Ụmụahịa na-azụ ahịa, Ụmụahịa na-azụ ihe niile ya dị peaceful. Ojukwu si Nnewi dị very peaceful. Ihe niile a na-eme n'ala Igbo, other communities, other local government and states dị peaceful than Ọkigwe. Nje mekọp m ajụọ gị ebee ka ị nọ mgbe Ọkigwe na-agba ọsọ asụ onye bịara ichekwa Ọkigwe? Nje mekọp ebee ka ị nọ mgbe e gburu 17 boys in one night n'Ọkigwe? Where are you, the protectors of Ọkigwe? Ebee ka ị nọ mgbe agbara trọst ndị Ọkigwe ọkụ? Ebee ka ị nọ mgbe agbara mmadụ ike ọkụ? Ebee ka ị nọ mgbe agbara Rogers Park ọkụ? Ebee ka ị nọ mgbe ndị Ọkigwe na-akwapụsị na-akwago Ụmụahịa? Iru Ụmụahịa today ndị Ọkigwe wusi ndị eji eme ihe ọchị. Ebe ọbụla ị hụrụ a na-achụ ụlọ na Ụmụahịa gaa leruo anya ndị Ọkigwe. Enugu, Ọwawu, Biafra land, Ọnịcha, Ụmụahịa, Delta, Ọwawu, Biafra land, what is it called? Nnewi, Ọwawu, Biafra land, Owerri, Ọwawu, Biafra land. Ka e mere nke ndị Ọkigwe ji dị iche. Nwere onwe a ọ naanị gị na gentle anyị nwawu ndị Ọkigwe na-azọ ya. Ihe local government anyị na unu nwe, we will never allow you people to destroy it. Unu banye ama na ụmụlọlọ tupu obodo gbaa ọsọ. Unu bichie n'obodo. Ndị unu kwesịrị protect wụzi ndị gbara ọsọ n'obodo. And you people are comfortable with it. Obodo gbaa ọsọ. Where were you mgbe a na-akpọ ụlọ na-egbu ndị Ọkigwe? This is nobody will take security of Ọkigwe. That you people anwakwala anwakwuo na ị ga-evisit ka ọgụ ahapụ iwe ọgụ nkịta na ụmụ anụmanụ. This is why you people kill of up. We are indigene. Ami nwere ike ịtụ unu ha ga-enweta unu. Joint task force atụ unu ha ga-enweta unu. Anyị nwa wudi ala. Anyị ma ihe niile na-emenụ. Ebe niile anyị nọ anyị nwere idea. But ihe ahụ awụ ihe anyị bịara. Anyị na-awọ unu ka ikwuru onwe gị ugwu. And anyị na-eji ohere a na-eme ka ị mara nje bekọp. Anwakwala anwa tili ga nwụọ ga-emepe ọnụ kpọọ otist ahụ. Ma kwuo okwu visit. Ya unu na-aga other community na-penetrate. Unu akwala anwa kpọọ otist and ezi nature other places ahụ within Ọkigwe South. Nwanne ịdọta ọgụ ọgakwa adịrị gị isi. Anyị ohere a na-agwa ndị izu ọgụ ikwu nne m sunu won range makeup. Maka ogbu Owerri ije o gburu nwanne na-anọ nso. Gụnwa uche to that dịkwa against Biafra. But arụ ejizi aha Biafra na-akpa we hide against ya. Ọkigwe anwụọla too much. Ndị anyị ebiere n'obi mmafu too much. Because of na ama anọ. Ya dị unu kwuru ga-abịa were Ọkigwe local government. Nga anyị nọcha ya onye kwenu nwoke nje makeup. Who are you? Training ole ka ị merele? Combat skill ole ka ị nwere? Formation ole ka ọ dị ka ị mụtara? Ọ maka anyị gbara nkịtị ha nga boot. Na-ele anya otu ihe si aga unu ga-aghọta onwe unu. Ya dịzie gị kewa agụ. Nna anyị nwere ike iyi ọgụ a ebe civilians na-aga anọ. Anyị nwere ike iye ị gazi recruit Abakaliki na-eso ndị nna nna anyị ha lụọ ọgụ Biafra si na ha wụ ndị Biafra ya wụzie ndị gbara bịa egbu ndị Ọkigwe
Nne na abụ empty stomach defend ya Biafra land. Lụọ ọgụ Biafra. Ya kwesọkọ bụ ọsọ. You came to us. It will not work. But achọrọ ime ka ị mara na ọwụ ndị ọkigwe. Ya bụ na ị na-arụ ọrụ dị mma. Ndị ọkigwe would have called you and appreciate you. But ọkigwe youth rise up on our feet. Say enough is enough. Ekwe ka ọgụ awọ indigene versus indigene. Anyị gbara gị nkịtị na nkụ dara ibube akwụkwọ na ọ nyụrụ anyụ. And this useless threat ị na-emepụta na Facebook, that dey threat na onye ọwụla. Onye ọwụla nọ n'egwu. Nwanne egbe nọkwara aka onye ọwụla. And we are ready to go. You dress a hammer on Sunday, they will tell you, "Come on, how prepared the game." I try to that I'm a young one. You don't see that we seen them mad. Then the video. You wouldn't mad against Sheba. They wouldn't mad against Sheba. I want to do so. You see, you are not a terrorist. Do you know what this terrorist is all about? Now, gentle children, mad whoop you, one, only Biafra, one, only Igbo, Be Yolu, Bere Yiki. Give away a thing and net. Say unknown gunmen is working. When has Biafra become unknown gunmen? When did the Biafran soldiers become unknown gunmen? Do you know what is unknown gunmen? People that does not have face. That is unknown gunmen. Then you are now betraying and destroying IPOB, destroying Biafra, destroying people of Okigwe. Arwai Islamic countries with Islamic radics. All these things we will get it. You don't even leave. I want you to bank it. You think that we are fools? And Jamaica man jogging. Isn't it whiter than white? Do you know what it means for one to be whiter than white?